Kọmishọna Anambra Steeti na-ahụ maka ihe gbasara ndị inyom nakwa ọdịmma obodo bụ Odoziakụ Ifeobi na-abụ ekwupụtago amụma eji n'aka idukọta otu dịgasị iche iche bụ ndị nwere ebumnobi ibu agha megide ịtụ mgbere nwatakịrị nakwa ikike ndị ọzọ ruru ha ka ha lụkọrịta ọrụ ọnụ maka ezigbote ebumnobi. Onye ọrụ anyị bụ Joseph Egbeọcha wetara akụkọ a ka o si wee gaa. Chara dọọ aka na ntị ka a kwụsị ị na-eji ndị ahụ nwere nsogbu ihe gbasara ikike dịrị mmadụ wee na-atụ mgbele wee kwuo na ọchịchị gọvanọ Soludo na-eleba anya ijikọ aka iji wee buo agha megide nke a. O kenere ndị ahụ maka ihe oriri ahụ ha nyere wee kwuo na ọ ga-enyere aka iji wee metụ ndụ ndị mmadụ aka. Na mbụ dịka ọ na-agwa ụmụ nwaanyị ahụ okwu, onye National President nke Human Rights and Road Safety Awareness Team Reverend Victor Fojebe kwuru n'otu ahụ bụ ndị nọgoroli kemgbe afọ 10 gara aga. O kwuru na ndị otu ahụ na-ejikwe ndị road safety team iji wee chekwaba njem okporo ụzọ. Ọ gwara ya bụ kọmishọna ka ọ gbaa mbọ nyere aka kwusaa ọrụ ha na-arụ nyegara gọọmenti maka enyemaka. N'ozi ekele ya, onye odeakwụkwọ nke ya bụ otu Chief Ikechukwu Aniakọ kenere ya bụ onye kọmishọna Women Affairs maka ihe ndị o mepụtagoro na ya bụ ministry wee kwuo na ọ bụ na ha na gọọmenti jikọọ aka ha ga-aga n'iru na-emewanye nke ọma.